n'odogu eze chimeleze na nwa eze afọ juru dalụ olu oji mote mogo ego netili n'odogu nwachimeleze na nwa nwachimeleze wee kalịsịa n'obodo tupu amụọ nwa n'ụwa chukwu amago live ọgabụ ibulisi ihe cheze nọ na-esi n'afọ nne a na-esizi na ntụtụ ụgwa wee malụ nwa ya bụbụ nni eze si na chi ya mele jaza afa osi na nwata bụlụ ọgaranya na onwelu ndị amụlụnụ chukwu wee gozie fa n'afọ nnefanụ maka na ọgaranya na-esi na chukwu na ije ụwa n'osi n'akala aka o anazezezo n'enu ụwa ka na jụ nyaka mụ na jụ na juju isi ya echi eze nya ya echiriri agbaka mụ mbọ n'enu ụwa n'ọbụ ego nne onye chimeleze na ọbụlezu na nugonu na adazezazu ije ụwa si n'akala aka nnu ọ nataluchi na ọ bụ rọgụ ma ncha onye chukwu meleze nne n'ụwa asị mmadụ ata na ya ụtanụ mmadụ eleleghị ile n'ụwa na ọ bụrụ ya mele onwe ya n'ụba si na chukwu nne n'ụwa o webụrụ maka odogwu ego Chief Jude Osita Chiaha eze chimereze one of Imeziowa oji moto eme ọgọ eze afọ juru onye Ezeagụ Igbudu in Ezeagụ local government area Enugu State Nigeria eze ọmọgọ n'ọga dịlị gị mma nena mụlụ nwanne n'ụwa na mụlụ akataga nwanu mmanwụ pụlapụnụ ka mụlụ na Ezeagụ ndị mụlụ odogunu Ogbuefi one Ichie Akụrụ ụlọ na ụmụdim bụ Imeziowa ya na ezigbo lọlị ya nụ Chief Mrs. Elizabeth Nwabune Chiaha nke nagolu mmụọ na-eze na amụlụ odogunu famụlụ nwa ka nwanụ ya bụ nwa wee tenye itenu o wee bido wee gụwa akwụkwọ nụ ebe ka ọ gụsịrị akwụkwọ nụ o jela akwụkwọ na Community Primary School Mkpologu ọ gụsịrị ya bụ akwụkwọ n'enu o wee jewe Ebonyi udogwu nọ na Leko ọ na-elu Lagos steeti o wee bulu n'Idumota market Lagos Island ebe abụgo na-agba Ebonyi Let's Chief Christopher Ikechukwu ka ọ gbalụ Ebonyi onye si n'Ifite Ile Chris Nigeria Limited ọ bazili Ebonyi n'enu wewe setụlụ anya na 1999 eze chimeleze n'omele ọfụma ọgbọgọ wee kpebie n'enu ụwa ka o jee gbaba ebe ọzọ ọ na-alụ mali
silimali onye du ya je ọbụbọ Ike onye ụtọ na mbara du ya je mali oluzili mali wee gbaba mbọ ọ gbagidelu mbọ Chukwu wee gozie ya na bobele nwa wee buli ike o buli ike Pentikọst ike kalila monsunu ike kalili ndị ilo ka Chukwu bunyelie eze Chimereze wee kwechiri akụ ya wee baa ụbanụ ego nya wee kalia ọzikwanya bụ Chief Executive Officer Jude 190 Company Jude 190 Motor Spare Parts Importer and Exporter Jude 190 Estates Management and Lodgings St. Jude Academy Nursery Primary School and Secondary School CEO Jude 190 Importer and Exporter Agencies Nigeria Limited CEO Jude 190 Breakfast Both Cars and Trucks CEO Jude 190 Worldwide Incorporated Eze Chimereze nke mbụ n'imezi ụwa eze afọ juru bịa yili mụ o ji moto eme ọgọrụ anụlụ m iji moto eme ọgọ bịa mezelu m nke mụ ka m wee kwete nnu n'ife so mọgọ ọmọgọ n'ihe adịlili the current President General United Brethren of Enugu State Bamako Mali Vice President Ondo Adimma United Friends Club Patron Alaba Friends Folk Club Bamako Mali Member G7 Club Bamako Mali Omeselo Toba Wani Otataleze Okudi Lolo Mrs. Kelechi Florencia First Lady Wanyoma Omama Wanyoma Anemulu Omumu Onemulu Dr. Mrs. Favor Chukwudalusha Anemulu Miss Oluchukwu Florencia Anemutalu Engineer Chukwu Emerie Francis Chiaha Onemulu St. Jude Kenechukwu Chiaha Eze nwanyị n'ịmụlụ ọmụmụ anyị wekwọle gị aka asị m na ị ga-adịlili ekene onye na mkpọ nọ ga-adịlị gị mma eze nwanyị dalụ ọnụ eze Chimereze si mụ keneli enu mụ kenu ụmụnne ojeje mba ndị oje mọnụ ọsịmụ kene Chief Betus Chibike Chiaha Chief Religious Chiaha onye ya na nwanne ya so n'ego na tụnụ ya nụ n'aka m jụlụ na ajụjụ ọsịmụ kene kweli ya Mr. Tochukwu Humphrey Chiaha Omukeneli ezigbo nwanne ya nụ Mr. Okenna Chiaha Omukeneli ya nụ ezigbo adafa nwanyị ọfụlụ n'anya nụ Mrs. Rebecca Chiaha Moga ezigbo nwanne ya n'ọfụlụ n'anya Chief Amechi Charles Chiaha
anọdebe eze omuke na-ekwuolu ya nụ nwanne nwanyị ọ fụrụ n'anya nụ Miss Chiaha onye a na nwanne ya na nwanne n'ọbụ ife asị m keneli ya nụ all the members Ezagu Igbodo family meeting Bamako Mali Jude Osita Chiaha Eze Chimelete Osikwa Gibu founder current chairman Ezagu Igbodo family meeting Leno chili manu no na chofuma onye ndu nenu wadula anyị gaba n'oga diligi mo isi mu keneli vice manu Ezagu Igbodo family meeting n'oga dili ya mo omogo mu kene vice manu Mr. Ifeanyi ekwu Akuneti wilo na Ezagu Ezomogo no so webili Mukene bulu Secretary General Onyo gadili manu Nenu Mr. Tony Osamba Nenu Odowa Shemanu nda laba No gadili kima omogo Mukene Financial Secretary Mr. Udeze Henry Nenu nana no sofili Ozi muke nendi treasurers Mr. Obin na wangwo Yana Mr. Honora Boniface Okoro Orimane Mr. Kenechukunu Obiekwe Onyomani Sofili Mukenese Assistant Secretary Mr. Tony Obu Ozonweze no so webili Anyị kenelienu Ebu Patron Ezagu Igbodo family meeting Mr. Donatusu hello Eze ndị Igbo na asị Muke na Ezagu Nena Ezagu Adeke Jemba Mrs. Ogechukwu Ananta Eze nwanyi niso webili Ezagu Osimu Keneliano the first Secretary General Ezagu Igbodo family meeting Mr. Francis Ugu Omukenekwenu the former Secretary General Mr. Onyekofo Wanugwakwe Kamoke nonu na bokula anyị Chukwu Onu na botu Chukwu na Ezagu Igbodo family meeting Pastor Peter Nekwe onye ozi Chukwu na ọgadịle gị mma Kabulego mu keneli enu Nenu Mr. Tochukwu Ejinkonye na ọgadịle gị mma Mukenezeli yanu Nenu Mr. Christian Ejinkonye na ọgadịle ya mmanụ Mukene Mr. Basilu nwa Jude na ọgadịle ya mmanụ Mr. Nicholas Ifedebo no kadiligi mao Nenu Mr. Chico Keke onyo gadili mao Mr. Ebukofo Onowu Ndigbo Onowu Ndigbo nine Onowu anenoro ntu Mr. Chinedu Madu no gadiligi manu gabaniru
Mr. Koro Okezie asị na ọ gadịlị gị mma ọmọgọ nenu Mr. Nana Ofo onye eji eje mba Mr. Chukwu nọ nso ezilo na ọ gadịlị gị mma Mr. Chukwu dị ilegbu na m onye ọ gadịlị mma gaba n'iru former financial secretary Ezagu Ibudu family meeting Mr. Chukwu dị ilegbu na m ọ sị m oke na-ekweli ya nụ Mr. Bin na mmụọ sanya na ọ gadịlị ya mmanụ eze chi mere eze si m keneli ya ndị otu ọnachi Enugu United Brethren ndị eji malụ nwanne malụ nwanne ya my secretary na ọ gadịlị gị mma ebu secretary general Mr. Jude Chukwuemeka Nnamani onye ọ gadịlị mma prọfesọ Daalụ ọ bụ gị na-edelu ndị Enugu Brethren akwụkwọ na ọ gadịlị gị mmanụ ka mụ kenezienu Mr. Chibuzo Eze Onowu n'obi Chukwu na ọ gadịlị gị mma onye ọma Chief Financial Secretary Okwi Solomon Okutesie Assistant Secretary General Enugu Brethren Mazi Oke Eze na ọ gadịlị gị mma gaba n'iru ka mụ kenezienu Assistant Financial Secretary Enugu State United Brethren Mr. Kenechukwu Ezike onye ọ gadịlị mma mụ kenezie Provost Mr. Hilary Chukwu good and bad n'iso bili ka mụ kene Chief Social Welfare Mrs. Elizabeth Obi Adenugu Nidusonu Iron Lady Daalụ Adale Chabani Welie Assistant Social Welfare Niduso Mr. Honora Boniface Okoro Oriman Nisobili Kamuka Nendi Patron Enugu State United Brethren Under Gadilima Chief Kennedy Aka group of companies as in all Gadiligima our able patron Patrick Kimba Chief Patrick Kimba Onyo Gadilima Petron Ignatius Anya Mayor no Gadiligima Mayor Petron Dennis Okoro Omba monyukwu ni gadilili no gadiligi Petro Sunday Chukwu onyo gadile ma Petro Friday George Chukwu no gadiligi Nena akuneti wilo onyo gadile Petro Nukwu Chukwu Ezomoko Kankene our matron Enugu State United Brethren Mrs. Rose Obonna Mama Enugu Omama Wanyi Lechabani Walia Kankene the trustee the youngsters trustee Stephen Okoye Trustee Pascal Enenta Pastor Peter Nekwe Trustee Mada Bushi Chukwu our former Vice Chairman Mr. Christian Nnadi Kaikenenyi Nkai Nwere event of
United Brethren of Enugu State. Mrs. Paris Ode, eze nwanyi n'iso bili, eze nwanyi lechabani nwale o, ndị ọga dịlị mmanụ, asị na ọga dịlị unu mmanụ, eke no ya na afọ na nkwọ, yes sir. Wachi meleze n'ọga bulileze, onye titubelu ugo koyeju, onye chukwu gọzili n'enu ụwa ka mụ na ju, ọ bụ onye ga-akọchanya. Eze Chimeleze, Chifu Jude Osita Chiaha, eze afọ juru dalụ olunu, oji mote monku, ejude kama, international music promoter no. Worldwide nọsimu keneyi, n'ọga dịlị gị mma ọmọgọ ni sofili, ọmọgọ ni gadilili, ọtí eke nọ ye na afọ na nkwanu, ive nwenwenu, ogologo ndụ na-arụ isi ike ka ọ na-agọ n'isi iyi n'ọga dịlị gị mma ka anyị kenezi odogwu Eze Chimeleze na nwa eze afọ juru dalụ